Ndị ọdịnala ekene m ụnụ, ụmụ ibe ndị ọdịnala ekene ụnụ. Anyị si udo dịkwara ụnụ n'ụbọchị taa. Anyị nwabụ ndị ọdịnala, anyị nwabụ ndị kwere n'ihe otu kwuru. Anyị si ka anyị teki ụnụ ọ na wee, o nwere ka oge si wee pụtara anyị. Anyị si ka anyị zikwe ụnụ ozi ọma na o tee na anyị na ụnụ ekwubeghị ụmụ ibe. Anyị si udo dịrị ụnụ na enwere ebe anyị jere, na tupu agbaba ọsọ a na-ekwu n'oyo ma asị seti piọm nwanne ochere ịsa asị m udo dịrị gị, iwe ọkara mmadụ ọkara mmụọ. Ọ bụ ụdị mmadụ gị ka a na-ekwu okwu ya n'ala Igbo, ndị egbe wee na-achọ ihe na-eme ha. Anyị nọ n'ezigbo nsogbu, nnukwute nsogbu, mana ndị be anyị amarọ. A na-ekwu ya otu echeme egwuregwu ka a na-ekwu. Nwanne ụwa a bụrụ ihe ahụ unu na-eche. Enwere ihe nwa bekee na-akpọ psychodynamic. Maka ndị amara ihe wụ psychodynamic, jee chọọ ihe ọ pụtara. Nwa bekee na-erule his word based on definition and scientific experiment. Ọ fụrụ ihe ọ ga-eji o jiri oke ma ọchịcha ma agwọ ka o mee ka show na ndị na-apụta after them we do better. Nke anyị nwere onwe anyị, kedu ihe anyị na-eme? What are we doing as a people? Kedu ihe anyị na-eme? Nwatakịrị a mụrụ ọfụ na-develop every behavior and emotion based on letter language a na-eyuzuru ya. Anyị nwa na onwe anyị because nwa aha to oyuzuzie those information create ideas, bara onye ukwu bara onye nta. Ife na anyị nwa na onwe anyị ghọrọ ahịa because anyị aghọtaghị this behavior and emotional programs. We don't understand them. Nsogbu adịrọ. Tupu anyị a na-ekwugodo ihe anyị na-ekwu, ka anyị kenekwe ya eke, kene orie, kene afọ, kene ngwọ, kene ikwu, kene ibe, kene ndị ọjọọ, kene ndị ọma, maka na ofu ikuku aha onye ọjọọ kuru ka onye ọma na-eku. Kenekwe ndị fụrụ anyị n'anya, kere ndị kpọrọ anyị asị, kenezikwe ndị ọkpụ na ndị egere. Anyị si udo dịrị n'ebe ọ bụla nọ. Ụmụ ibe, ihe anyị na-ekwu bụ na ọdịnala nke anyị bịara ime, nke anyị nwa na-ekwu maka ya bụ na anyị na-eme ihe a na-akpọ reformation. Dati na unu reject as ọdịnala, dati na unu jụrụ ajụ wee makpụrụ n'ụlọ ụka, ọnya ka anyị were because we don't fear evil. We confront them and take the opposite because opposite of evil is good. Kedu ihe unu na-agbara ihe a? Because you are going nowhere, my brothers and sisters. Onwe ebe unu na-eje. Because life is not ọ bụrụ ihe i chere. Life is not what you think. Ọ bụrụ na ị nwere ọdịnala, you are going nowhere. Because that onye bụ ihe, because ị na-ebi n'ụwa, ụwa nwere process. Ọdịnala bido na everything basis. Anyị nwere ọdịnala cosmology, anyị nwere ọdịnala philosophy. I bido na number one because ana Igbo is number one based on sun, based on electromagnetic vibration. Na ana Igbo bụ number one, and ebe anyị ka anyị bido na zero. Na age zero ka anyị bidoro, stone age ebe anyị bidoro. So everything ọbụla anyị na-eme according to observable truth, according to observable truth. So that because our target will unborn children, ọ bụrụ ndị atoro eto. Because nwatakịrị na-eto eto, ọ bụrụ na mere program, the nwatakịrị develop, because automatically the nwatakịrị must develop those programs. They must develop them. There are so many behavior, emotional behavior inside the human being. There are so many emotional behavior inside the human being. You don't know. And that behavior, ọ bụrụ na program ọhịa, oji aka program onwe mgbe ahụ ọghọwa ahịa. Mgbe ahụ ọghọwa ahịa because ụnụ amara ihe na-aghọ ahịa today. Ọ bụrụ only na na-ekwu okwu about ihe mere ndị Igbo enweghị political system bụ na this thing na-agwa gị na the cost. But ị nwere ike gara ama. Ihe only why ị ga-asị na Igbo amaghị about politics or something like that, na ha na-azụ ahịa mana ha amaghị na need banking system inside business in industry. Ịghọta ya na ifụ na ha ghọta ihe a na-akọ. Ị na-ekwu about politics, ị maha na authority dictate politics. So ịghọta ihe a na-akọ na that means ịghọta ihe a na-akọ. But ọ bụrụ na to develop and program the mind of these people, mgbe ha too
all those things you don't need to tell them because they should know by themselves. Ha ga-ama ya n'onwe ha. Anyị na-agwa ndị be anyị something ọ ga-adị ha ka natural. Ịhapụ ọdịnala nwanne enwere ebe anyị nwere ike ije quote me right anywhere anytime. Unu si na ndị ụka ọ bụ ihe unu chọrọ iso. A sị unu na Mary bụ nne Chukwu. Ịjụ onye Igbo sị gị na Chukwu abụghị Jizọs, Jizọs abụghị Chukwu. Mana ọ sị na Jizọs is Lord is God. Lord your God is Jesus. Onye bụzikwa Chukwu. Isi na Mary bụ nne Chukwu. Ajụọ gị sịkwa na Jizọs abụghị Chukwu na Chukwu bụ nke Jizọs nwa Chukwu. Ihu na confusion juru gị isi. There is no difference between arụsị, Chukwu, Jizọs. Ihe niile abụcha the same concept ka a na-ekwu maka ya. Nothing more, nothing else. The only thing bụ na ha mere personification of the God to educate their children based on science of creation. Nothing more, nothing else. Lack of understanding egbugo ndị be anyị. Lack of understanding egbugo ndị be anyị. Had it been na anyị ga-eme embrace on anwere onye si gị bịa soro anyị, onwere onye si gị chụgharịba anyị n'azụ. No, anyị nwere onwe anyị dedicate go ourselves. Mana ihe anyị nwere ike ime and we are going towards that direction. You don't have to worry. Mana ihe m gwara gị bụ na kwere n'ọdịnala, rapụ all those things because all those things bụ the program ji gị. They owe you down. Mmadụ nwụọ asị Jizọs eme nka n'afa Jizọs emem nna nekwe na anya. What does death ihe nyidiri ime bụ go and bury the death and make some incantation so that this spirit will go in a higher realm. Ihe a bụ ihe nna gị mere. Isi m Jizọs asị gị Jizọs aka n'afa Jizọs emem. Ama m ụdị ihe this kind of nonsense. And in a going to buy this thing, no common thing. This world in our food is ruled by force. Forces, the leader of these forces. But because of those things inside you is been misprogrammed. I destroy a gear by their own program. That's why you are the last. So see here now last this lack of program from childhood. Ya ka ị na-agba last mana ị na-achọ ya n'elu. Nna gị sị gị na ọ dị n'uke anị na ihe ị na-achọ n'uke enu dị n'uke anị. Ọ bụrụ maka ịta ọjị, ọ bụrụ maka ịka nzu, ọ bụrụ maka ịchụ aja. Ihe anyị na-ekwu wee philosophy of life living. Philosophy that nke Igbo ihe ọ bụla achọ n'ụwa because Igbo dịbara gbuo. Igbo bụ the savior. Igbo because mmadụ enwe ihe o nwere ike ịkọrọ m n'ụwa. I have grown enough etogo m to know what is good and what is bad. And the more na onwe m emego my own research mara na electromagnetic bụ ebe anwụ na flash first. Ọ bụ ya na-egenerate the energy. Magnetism nwa bekee na-akpọ ya magnetism, magic net. Because ihe mmadụ na-enweghị ike ime understand ọkpọ ya magic. Ihe ọ bụla nwa bekee na-enwere ike ime understand ọkpọ ya magic. So ihe akpọrọ ya magnetism because of magic net. Iwepụ that net n'ime ọwụrụ magic. So nwa bekee na-enye afa unu anaghị aghọta the thing. Nwa bekee na-enye afa based on observation. Also nwa bekee kpọrọ gị oji because oji bụ number 50. If you condensing, if you descending from inner forces, emotional force na control man because o nwere ebe o condensed to ọ bụrụzie physical body. Inner descend from condensation. Nwa bekee mara number 51 ya bụ oji. No ebe ahụ bụ the spirit that unite the heaven and earth. Even your father knows it. Onye ka a na-asị ya ekwusi okwu asị ise. Nyanwa ka a na-ekwu maka ya. A na-ekwu about that forces that unite heaven and earth. That spiritual behavior because nwa bekee so volatile. That is volatile. Ọ na-esend na-descend. Ya ka nna gị na-eme akwụsị okwu asị ise. Ọ ya bụ oji. Oji bụ ndụ. Unite everything. Nna gị wee nye ya oji. Mekwa oji. Ọ dị gị surprise na the same oji related to oji. The same oji related to ji. And all these three things a na-use for cleansing of land and the rituals for life. Because mgbe a na-eri ji bụ mgbe a na-eri ji. Onye ka na-eyuzu ji. Ị na-eme incantation for life. Ị na-eyuzu oji. How come nwa bekee ga-ajizi agwa gị na oji was black? Wepụzie from inner source. Ihe awụcha plan emere eme
to keep you on our way, to keep you on our way. Ịghọtago? So ụmụ ibe, taa bụ gboo. Ndị Igbo si na gboo, asịkwa gị na taa bụ gboo, ihe ọ na-achọ ịgwa gị bụ na life is at moment. Nna nna anyị ha ma ihe ọfụma ọfụma. Ha gwara anyị ihe niile, everything from A to Z through asụsụ. Nna nna gị si gị uche, eche, echiche, akọ, ike, okike, Chineke, Chinaeke. Ihe a bụ okwu na-abụ dị ebe aha. Ihe niile awụcha this behavior, energy, emotional energy inside you. Oya ka nna nna gị nyere this names you don't know. Nna nna gị give this energies, behavior names. Ị mara ihe a na-akọ, ị na-akọ gịrị. Enyere gị eke, nye gị orie. Ihe na-agwụ na ihe ahụ, that is the creation itself. The creation itself ka m na-ekwu maka ya ihe a. Enyere gị eke, nye gị orie, nye gị nkwọ, nye gị orie, nye gị afọ. Enyere gị these four element. Gọzikwa gị na enwere ofu. That is number one. Onye ka a na-asị gị ogwe nna akpọ ya otu. Ngwa na-enye otu. Otu. Gịnị bụ otu? The whole. Otu ọkwa ya bụ one. Otu ọkwa ya bụ na if you bring everybody together ọ bụrụ one. Na na-enye ịghọtago? Asịkwa ya na ọwa ya bụ ọfụ, ya bụ the eyes. Ọkwa ya bụ number one. Ọkwa ya represent the sun. Enwezie opposite, abazie to abụọ. Ọkwa ya ka a na-asị mmadụ na-abụ ụbọ. That is the opposite. Two ya bụ na enwere division, enwere opposite and the words. Ọkwa 3 kwa ya bụ na atọgo ọ tọrọ atọ 3. Then the 4 obidi develop consciousness. Ọhịa ka a na-ekwu maka ya. Anọ ndị nna nna gị gwara gị everything from A to Z. Ịrapụ ya ihe ịtọ ọnụrụ ya against bụ ije kwuru iburu ọkụkọ idebe naanị iburu ji dosa tụrụ ọjị ga n'aka elu na-akọghịrị. Everything, ihe niile nna nna ya kwuru, ihe niile just hapụ na unu abazi n'afa. Go and look the meaning of the afa ịbara aba. Gịnị bụ uche? Before nna nna gị aba gị uche, enwere ihe uche pụtara na. Gịnị bụ echiche? Enwere ihe echiche pụtara na. Ọjọọ so na eche echiche.